ọ bịago n'ọbụrụ nnukwute ọdịnala nyere ụlọ ọrụ Globacom Limited iji wee na-achịkọba nnukwute oriri na ọṅụṅụ ndị eze nke ha ji wee na-akwanyere obi nke Ọnịcha bụ Igwe Alfred Achebe nnukwute ugwu ma bụrụkwazị ka o mechara ya bụ mmemme ọfala ya nke gara nke ọma. Ya bụ mmemme ọfala nke afọ a bụzi nke a chịkọbara mmemme ya na Golden City Event Center bụ nke dị na GRA Ọnịcha. Onye nta akụkọ anyị bụ Emengini Ọsadebe ga-ewetara anya bụ akụkọ. Achebe kelere ndị Globacom maka mgbado anya ha n'ịkwado ọfala Ọnịcha kwa afọ ma kpọzie ndị mmadụ ka ha na-atụnyere ndị Globacom ka ha wee nọdosie ike. N'okwu ya, onye isi South Globacom Limited Maazị Okechukwu Tochukwu kọwapụtara na ya bụ oriri ndị eze ha kwadoro bụ maka Igwe Achebe na ndị ọ na-achị wee tozie ezi mbọ ọ na-agba na obodo Ọnịcha nakwazi na mpaghara nke ndị South bụ nke na-enyere aka ịkwalite ọdịnala na ihe ala Igbo ji dị ebube ma na-ewetakwa ịdị n'otu n'ọganiru obodo. Ka ọ na-agwa ABS okwu, otu onye na-eti egwu nọ amaala afọ ya n'Ọnịcha bụ Maazị Ike Mazili kwuru na ọfala Ọnịcha nke afọ a dị ebube ma tozie ndị Globacom Limited maka ezi akụkọ mgbaama enwere na ọfala 2024 ebe ọ kpọziri oku ka enwekwa ọtụtụ ndị ọzọ ga-eso na-akwado ọfala Ọnịcha. N'ụzọ pụrụ iche a na-ewelitekwa n'usoro ekele Globacom ọpụrụtata ka anyị na-afa bidoro lotekwa nọ na Globacom the only telecommunications company that is wholly Nigerian owned, 100% Nigerian. Ekene ka nna Chukwu na ọfala ara na ọ gala ọfụma Site na ime obi Ọnịcha, Emengini Ọsadebe maka akụkọ ABS.